arụsị Jpac ya amaghị mgbe arụsị ya ji wee na-eme exist ka Jpac na-akpọ arụsị Okija lololo Jpac a sị atụpụ nkịta akọrọsị gosi ya akọ nkịta ahụ fụchara ogbu ka a na-egbu ya Jpac ife nji ebe na arụsị a n'ụbọchị taa bụ ka nkọwa ọrụ ọha na eze arụsị na-akpọ arụsị wayo arụsị na-akpọ arụsị 419 ọkwa ugwu akpọ arụsị Okija ijikwa eziokwu Okija Jpac ịmara ife ị na-eme onwe arụsị ọ na-ewute m na Okija achala ogidi bụ nnukwu obodo achọghọ iji aka ha wepụsị ụmụ atụrụ dịka dis na-akpọ udemezue ha wepụsị ha n'obodo na ha na-emebisi omenala dị na Okija achala ogidi PG. You're a very learned man, a very well high respected man in the society. And when I'm going to help you see my atụrụ ha gana akagharịsị n'obodo Okija. This is about udemezue. Look at nwa amụrụ 1999 na asị na afọ ebe high chief udemezue. Who give you high chief? Nwa bingo. Who give you high chief? Everybody na achọ ka ebido egwu wayo na Okija na-eji afọ arụsị Okija egwu wayo. Unu eche no arụsị Okija bụ although I don't blame you people, unu emebisigo the shrine because ọ bụrụ mgbe arụsị Okija bụ arụsị Okija gboo mgbe a ka na-asọ a na-akpagharị arụsị ugwu arụsị ime ihe ozugbo atọ gị n'ihu arụsị ọ bụ na aka ga-adịghị ọcha pịam arụsị eje ọgụ mana nke today unu emebisichara dị arụsị nyụọ ahụrụ n'ihu arụsị ra ọtọ n'ihu arụsị ra nwaanyị n'ihu arụsị pịa nwaanyị akarara n'ihu arụsị dịka iji na-akpọ udemezue mepere ọnụ na-akpọ Jpac mkpọ gị na mmụọ mmepe ọnụ one day if I remember you in the spiritual realm mkpọ gị na mmụọ gị bụ nwa atụrụ ịsịtafa gị bụ udemezue ị ga-agba ọtọ n'ahịa na-akpagharị ị ga-agba ọtọ na-akụ amụ gbam na Okija ị gara agba ọtọ na ngwa Okija na-akpagharị. If I remember you, go and ask this kpọrọ ọsọ na Asaba a na-akpọ Akwụnaratugo jee jụọ Akwụnaratugo tụrụ na arụsị 3 times gboro m ihe 3 times na mma anwụ 10 times mụ adịba ndụ manụ the day I remember Akwụnaratugo gbagidere ọsọ na Asaba. Today he is begging for food. I want to Akwụnaratugo see Akwụnaratugo, don't let me remember you. If I remember you, I will not come close to you. Only my video ya chụpụ gị na Anambra State. My video mere eme ya chụpụ gị na Okija. Today what is happening? Onwere onye ma Akwụnaratugo today. Akwụnaratugo gbara ọsọ na wara Asaba gbafuo kpamkpam. Ọtụọ kpakịta akpam mee video post that day is I eburu that day. Yes, owere imi na-esi rod. Ego wera ka ede ka Akwụnaratugo because Akwụnaratugo ya kaga mma. Ana akpọ edobezu gara udebe atụrụ. I will not call you udebe atụrụ because udebezu nwere gabara afa nnukwu mpa gị because your age erubeghị oke ịza udebezu. O gabara afa nnukwu nna unu ka ị na-aza. Nwa m 1999 na-aza chief, high chief. Todo omenala Igbo mebisie a na-eme ka recover ka ewebatakwa back omenala Igbo ka omenala Igbo dịkwa etu ọ dị before obere ụmụ atụrụ ụmụ asị na chief high chief udemezue and you go bụ oke dibia agụmeji because na enyi nwaanyị mara mma racha obedo ori iyi and agụmeji because na managara abụ dị na mma mfu ihe ọjọọ ị na-eme ma ha agwa gị oke dibia gbara fere ofe anaghị adị mma achọghị m ịkpọga na phone gwa gị this thing. Beware of this na-akpọ udemezue and ọ bụ na ị bụ onye Igbo ọbụla watch video ebe post this atụrụ a na-akpọ atụrụ nwambi udeme atụrụ ịnwa anwa akpọ ya na phone ka ọ rụọrọ gị ọrụ you on your own. He will scam you. He's a boss scammer. He lives by scamming. He doesn't want to work. This is a boy achụ na boy ebe ọ na-eme attempt ka ọ ra nwunye oge achụ na boy ọgba ọsọ o jego boy more than 4 times achụkwa ya 4 times o jego Ọnịcha ọchịta ha aja na boy jee Lagos onwe ihe o letere jee Abuja na boy onwe ihe ọ bụchitara na boy the last boy this is na Aba ọba ha ọgaranya wee batazie wee sị na iwu na o megide na ọ ga-aba ọgaranya through scam ndị mmadụ
he will scam you. In your hard earned currency. This is one dobezu, one B, one toro, one gas car money. In our watch video, remember today's date. Ask car money. In one of my boss. No, the better when I get 300,000 when I got a ton generation because nobody want to school, they don't have passport. Now my immigration, now my hand able to car on the airport. Never you have an armor. Scam worry. A man able the worst in your life. I don't need to paint walls with you. This time I put them as well. It's not about go work. Or better you want to say, or go there. See, I'm that has scares. I don't know why would the scariest I don't say no more. You try to car see go ta. Now, if you able to kill the bezu, they come from Jero, I saw you. I would I hear a kiss red. Arrows are halfway, and I jump already scare more than arrows. Arrows able spirit. Spirit go, it's all the claim. They come from Jero million you. Came up and a million head upon the one over more. Already with a sap already, Kissel Grease, Kissena, Uku, Kisseno Watches, and Muku Baka. Aquaret does not scare me. What scares me is what you can do. Now, your inner part in the spiritual realm is what will scare me. But if you're not strong in the spiritual realm, when he gave me one sort come go out from another again. Any day when I'm off again, I give you 2 months. If I will say no chapter again, na dibia. Either that eburu and I serve an anger, or even with a serious problem within yourself is